Hello and welcome to Igbo Academy. My name is Choma. Today we are going to talk about words for meet the locals in Igbo language. Here is eba. Eba. Here, eba. There, ebe ahụ. There, ebe ahụ. There, ebe ahụ. A little, nwa obere. A little, nwa obere. Nwa obere. Nwa obere. Who, onye. Who, onye. Who, onye. What, gịnị. What, gịnị. What, gịnị. Where, ebee. Where, ebee. Where, ebee. Why, maka gịnị. Why, maka gịnị. Why, maka gịnị. How, kedu. How, kedu. How, kedu. Wrong, ị nwetaghị ya. Wrong, ị nwetaghị ya. Wrong, ị nwetaghị ya. Over there, n'ebe ahụ. Over there, n'ebe ahụ. N'ebe ahụ. Correct or right, ị nwetara ya. Correct or right, ị nwetara ya. Ị nwetara ya. What do you do? Gịnị ka ị na-eme? What do you do? Gịnị ka ị na-eme? Gịnị ka ị na-eme? Are you from here? I si ebe a? Are you from here? I si ebe a? I si ebe a? Thank you so much. Please don't forget to subscribe.